Igbo nwe ekele m unu sizi na anya m na-emezu na ma kụzibere Igbo na otela nkụziri Igbo nwesị ka mbịa kụzikwe unu bụ ọ bụrụ na m na-agba ọsọ nọ n'ihe karịrị ya mere ihe ma kụziri unu taa bụ ihe akpọrọ ụdị n'onu Igbo. Achọzi m ị na-anụzi shepu ọtara ya ngụrụ nke mmanụ nke ji achọzi m ị na-anụ ya mma kụziri unu taa ka unu mụta ya. Isiokwu bụ ndị m kụziri akụzi na na-amụtakwarie o. Ngwanụ kedu ya na-akpọ ụdị a n'onu Igbo? Asịkwala nsakụrụ ya na-akpọ ya bụ okirikiri. Kedu ya na-akpọ nke a n'onu Igbo? Ọ dị mfe orijuru ọdọ afọ. Kedu ya na-akpọ ya? Kpakpando. Kedu ya na-akpọ nke anọ? Asịkwala triangle ya na-akpọ ya bụ ibe atọ. Unu na-efu na ọ dị efere ya ibe atọ. Kedu ya na-akpọkwanụ nke a? Ịkpọ nke ibe atọ ikwesịghị iju uche ka onye ṅụrụ mmiri ahụ wee mara na gịnị na nke a bụ ibe one iji ya ibe anọ. Okekana ya nke ya na-akpọ ya bụ mpekere ọnwa. Ọ bụ mpekere. Kezikwana ya na-akpọ nke ọnwa. Ọha na-etiri ọya nọ. Ọ bụ na ị hụrụ ihe onyonyo ya n'anya, ọ bụ na ị hụrụ ihe onyonyo a n'anya, metụrụ akara ịhụnanya tinye okwu na ngalaba okwu tụsaa ozi a ma sonyekwa nwa ada ka ọ dị n'ụbọchị ọzọ.